Archbishop Ecclesiastical Province of the Niger, Most Reverend Alexander Ibezim ekwuola na ndụ nke mmụọ dị mkpa na ndụ onye ọbụla nọ n'elu ụwa. Most Reverend Ibezim kwuru nke a na njem nleta ọ gara na Anglican Church of the Holy Spirit Ọka, bụ ebe ọ dị wee doo ike n'okwukwe ma nabata n'otu ụmụ nwaanyị na otu ndị nne maka nke ụka Anglican Church of the Holy Spirit nakwazi nke Anglican Church of the Pentecost Ọka. Amaka Chibuzo Okoye ga-akọlu akụkọ a n'isi. Reverend Ibezim bụ onye bụkwa bishọp nke Diocese nke Ọka mere ka amata na Chineke bụ onye guzobere mmụọ nsọ iji wee nyere nakwa gbazielu ụmụ Chineke aka iji wee mee ka ha rụọ ọrụ ha kwesịrị ịrụ n'ụwa na-ejighị ụjọ. O mere ka amata na mmụọ nsọ bụ onye nwe ụka. N'ihi nke a, ndị otu Kraist kwesịrị imepe obi ha wee nabata onyinye nke mmụọ nsọ iji wee nyere ha aka ka ọkụ ahụ agụnyere ha n'aka bawanye ghara ịnyụ anyụ iji wee chawapụ ihe ọjọọ niile ma ọ bụ akparamagwa ọjọọ dị na obodo. Onye prelate ahụ kọwara uru dị na ịnabata mmụọ nsọ bụ nke o kwuru na ọ ga-enyere mmadụ aka ịghọta akwụkwọ nsọ ọfụma ma kawazikwa onye ahụ obi iji wee na-arụ ọrụ Chineke ka o si kwesị. Most Reverend Ibezim gara n'iru wee mee ka amata na ka ha na-abụrụ ndị ndu ụka gbaa gburugburu bụ ndị enyegoro ikike ịgbasa ozi Chineke ma dozikwe ha ka ha jiri eziokwu nakwazi ịhụnanya iji ghara isekweshi iwe Chineke n'isi ha. Onye vika Anglican Church of the Holy Spirit, Venerable Dr. Onyekachukwu Egwuonwu mere ka amata na mgbasa ozi Chineke bụ ihe kacha mkpa ma kwukwezie na njem Archbishop bịara fụ ha ga-agba ha ume ma nyekweziere ha aka ịgbasa ozi nke Kraist makwa dọtara Chineke mkpụrụ obi. Onye President Women's Ministry Province of the Niger ya nakwazi Diocese nke Ọka, Dr. Mrs. Martha Ibezim nakwa ọtụtụ ndị ọzọ bụ ihe bịara na mmemme ahụ bụ nke egwu ndị kwaya nakwazi confirmation na ịnabata ọtụtụ ndị mmadụ sokwazi n'ihe pụrụ iche emere na ya bụ ụka Pentecost.